Ebere na nzọpụta zuru oke dị n'ime n'ụgbọ mmiri ka m na-akpọku gị, o Dimenu, nụrụ olu m, chee ntị n'arịrịọ m na-arịọ gị. Ọ bụrụ na gị, o Dimenu, na-agụ ajọ omume anyị ọnụ, Dimenu, ọ bụ onye ga-eguzo? Mana ị na-agbaghara anyị, n'ihi nke ha anyị na-asọpụrụ gị. Mkpụrụ obi m na-eche, Dimenu, na nkwa ya ka m nwere nchekwube. Mkpụrụ obi m na-eche, Dimenu, karịa otu ndị nche si eche ụtụtụ. N'ihi na ebere na nzọpụta zuru oke dị n'ime Dimenu, ọ ga-azọpụta Izrel na njọ ya niile.